I am not aware. How many data sounds? Prince. So let's try to message to Oru East. I didn't make straight away. I got to pay back still. Did that or not? Kill one man. And now, una hanoji. I Umuna esigo this na control isu njaba okay kwenu noji isu njaba kuna ha noji okay ngwa ndị onye boma leba kuna ha noji anya ho very good uguta kuna ha noji Oru East my Oru is intact. Oh, no, with the Roger. Oru is intact. Newi. How can I need that dog? When the most on the bar, oh, sorry. When the most on the bar. Okay, first of all, you're keep with, and when you're keep with the bar, you wouldn't just on the bar. The one just on the Prince, one for this, you know, or the woman. Oh, can the boy guy? I'm going to go in a bar. Kogi, don't see the color. Yeah, very good. Ondo. Ondo, oh, man, Lagos, honorable. You have seen good. I am watching. Nigeria needs the fire on Oji. Yes, I have in Ghana. I got to only one of these guys. Former House of Member, General Hamels, I got the Raka. In my own change, I call Amaronia, Only Academy Israel Highlands as a Ihenetu, as Igbo, Ghana, the whole of Ghana. I was in charge. I'm on social media all the time. I'm on my own Koyota. I'm going to ruler. I can say, here, but sure. I didn't want more than I got. I'll get my window. Go, go, Kogi, go Lagos, Malachi. Oh, everybody did a long while now, Kogi, Limo, the route there. I didn't have a people who may when we had the one guy watching, whereby you go walk. Although they are Nimo Coma, and I go where, and Nico is on down, and down. I'm not doing it. Always be cooking down, say, we're here. At the bottom. What about you? I was here. Never know here. I got to tell you. At the bottom. Thank you. I can't let go. So, because if my mom was 1 year old, he would have allowed you. Ogawakacha. Ogaruku. I don't know how 1 year old. I is the better one that I want to kick at the other father. It's all what could you see? Or you cannot move again. For all the rest of them to Yaka or Jalaga, or rest that not good language cordial. When I have to be meant to put English, now we give me. I say, I'm
Also, language ordinal, which is Igbo, interpreted in English, language ordinal. But then, whether Osita or Mosita, language interpreted in Ghana language, no capacity, no, and Oja Karaka. Nwere onye eze ejimikere kpando onye isi anyị wee na onye gị ọjị omena gị ọjị Igbo mekan ọ ga-adị na mmanụ aha Jizọs. Before we Lord, I'm asked Chukwudi. One of the people who mentor to many of us medicines. I want you. Because I am not Papa Nai. Isnanga Igbo is, yes. What is her name? No. Okay. I want you. Because original Nai woman Nai. Oh, you know, my coach Nai. Igbo say what you with them. Mando Machineke Naka. I'm the group boy, which I am Molo. They are going to say, I want one and I'm about Amen. Igbo okike anyị na-ekele gị maka ndụ na mgbachike ka inyere anyị. Anyị na-ekele ego gị ji wee duba anyị n'ụhụ n'abalị anyị nye ezigbo ụra pụta na ndụ ọwụ n'ọnwụ. Ndị chikwe na ndụ gawa n'ọnwụ ka mkpụrụ obi ha zụ ike na ndokwa. Ndị chikwe na ndụ gawa nrịarịa ma ụlọ ọgwụ ma ndị na-enwe ego ji abụ ụlọ ọgwụ Chineke gwọọ ha ọrịa. Anyị na ndị onwe ahụ gbachiri ike Chukwu biko anyị na-ayọ nsị ụkwụ na aka anyị gara isi ike mgbe niile n'aha Jizọs. Anyị na-ayọ sị mgbe ọbụla anyị kụrụ ubi aga abụ ụtụ. Anyị na-ayọ ogologo ndị na-agbachi ike. Anyị na-ayọ udo na ịhụnanya. Anyị na-ayọ ihe ọma ga-ezu anyị ahụ ọmụ nwoke ọmụ nwaanyị. Anyị na-ayọ ezi nwaanyị na-ayọ ezi di. Na-ayọ sala Naijiria ga-arụ mma. Na-ayọ sị ihe ọbụla ebumnobi anyị dị nwa Chineke ma mezuo n'ihe anyị. Na-ayọ ke kacha anyị Chineke biko duzie anyị oge niile ka anyị na-eme mmasị agụmahụ Chineke ka ọ ga-awụ anyị na-akpa agwa ọjọọ na-adịghị ka nwa Chineke dara mbuli elu. Ka anyị na-ata n'ọjọọ a ka ọ ihe ọma nyere Igbo niile nyere Naijiria nyere Ghana ebe anyị siri bịa ka ọ dị na mma n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Eze ndị Igbo. Ihe a bịakwara na ịnabata onye eze ọ bụ onye eze omenala ebe o siri bịa ụfọdụ a ga-akpọ ya ọ ga-ejikwa n'ụgwọ ọma ala anyị ga-anọta ihe ọma mma anyị na anyị na-akwụ ke ọ bụ ihe ọjọọ nọ n'ime ọ nọrọ ndị mere maka ọha ma ihe ma ihe ọbụla anyị nụtara n'ime ga-ara anyị mana anyị ga-aṅụrụ ndụ nwere ọganihu nwere ahụ isi ike akụ na ụba anyị so ihe ọma ọbụla si ebe o si bịa maka ụmụ Igbo n'ahụ anyị so n'ojuloju mosekwa anyị onye anyị na-atụ nwa ada ndị na-achọ anyị nwa ada ọtụ ọkụkọ nwa ọsọ nwa ọkụkọ nwere ọsọ anyị sị na gaji aka onye anọkwa na be wụsị na tostis na-asọ ọ ga-adịrị ya mma na-awụ ọjị ka anyị na-awụpụ mmanya ọ ga-adịrị ya mma ọ ga-adị ogologo ndụ na isi ike na-achịkwa ọlụ ọfụma onye bịakwa na-abịa bụ eze ndị Igbo ụkwụ jọgọ ga-eji ala n'aha Jizọs Kraịst ọfọsọ n'ibere ma ndị sọrọ ebe ije maka enwe ndị anyị na-ahụ anya ma ha sokwa ya ha so ha ṅụrụ iwe ofe onye Igbo ji eme ọnụ in extension Nigeria ọ bụ nna ndị represent ọlụ
around Nigeria as a whole, because they can put before. It was somebody who was a mentor from a distance to so many people. And this recent time, Oba, also do born in Yoruba, Obocha, Oba, that was mentoring the people. I would you. I'm not more than 100. So only 7 of you. Them no one, I'm Obam Nukobi, maybe I'm home again on God. Onye went through the Ochen na ekwu wetere maybe anga mega ahụ mmadụ ịma ihe awụ ezigbo mmadụ nga kwesịrị na emobara mmadụ Chinaga ya ụlọ ezigbo mmadụ ka ọ bụ onye na-awụ ezigbo mmadụ ebe anga ga ahụ mmadụ n'ogodo ahụ hand over the fence maka ebra fence ewe ga bata akpọchi mba ebra o gosiri na nwanne hụrụ anyị n'anya so m na-ekelekwa unu asị ihe nne mkpu ji eme nganga ụmụ mkpu nne mkpu nọ n'ime mkpu ịga na mbara mgbe anyị toro village ịkọ ya mkpu awụsịa nne nọ n'ime nga otu nnọcha nga ụgbọ mkpu ka ọnụ na-eche nne mkpu so na anwụchụla anwụchụ ike agwụgwụrụ ọnụ ebe na-enwụchu ndị ewu onye isi anwụchụla by the special grace of God anyị na-agba mbọ na-ebulite omenala anyị n'ụzọ ije ebile m Ghana for 28 years aga m Ghana 1995 I'm a trader one importer workwear manufacturer by the grace of God. August of exactly 11 years no chairs in Ghana. Okwani ike mo ike Chineke maka onye so ike Chineke agba shop ya lakpo ọ ga-apụtakwa ọzọ anyị kele Chineke agwana m nwa afọ Amigbo onye mudoro ha Amigbo na one local government Imo State abịakwanụ ebe ahụ anyị bi n'ụzọ ije anyị nwere different zones ọlụ zone dịkwa very strong ebe a nọkwa na Ghana ofu onye anyị ji emegwa ọnụ wote nna ukwu nọ because onye na-eji nke eme ọnụ ụmụnne anapụ ihe o nwere so aga m abata Abuja aga m abịa alụ nna anyị ukwu begasị ya jishi ike n'ọrụ sokwa na congratulation na oche Chineke ebigide ya do anyị lere anya ihu ya na ebe ka ọzọ ebe a na-akọ hama mana emechara hama anyị mara anyị ozugbo hama mba na-adịghị anya n'aha Jizọs so maasị ka mbebe kelee nna anyị ukwu mgbe m batakwara m ahụ na ụmụnne m na ụmụnna m nọ ebe a Chukwu emekwa ọgụ onye isi ka ya pụta ebe a ka eme ọjị aga m ekele kwesịrị okwu ebe ha n'ime bekele eme ụlọ masị Chineke gozie ụlọ ike na-ebere Chineke kwere every year I celebrate Igbo Yam Festival in Ghana. One of the core values who Okage na Naka. Like about Monana and men Igbo Day and Yam Festival. The work I did with the information on to push will go. I have what he will as Igbo lose each go marker now Matoman line. For the new my Amurai and Baron the Agawa of people, Gawa school, Chef Woman. Ụfọdụ kwa ndị amụchi n'ụzọ ije ewuliwe nna anyị ukwu asị mkpogure ebe ihe iweta osi mee ihe mgbe enwe agha na ikwere amụchila amụchi so all people dị ka ngụwa na mụnwa ga-ekwu ohiwe ezi Igbo n'ụzọ ije so ọ ka anyị bulite omenala anyị ụmụazị amụchiri ọhụrụ ka anyị mara ibe ha si marakwa ihe gbasara omenala ka ọ ga-awụ echi asị nwa m isi ole egwu Igbo oshipụta so n'ike na-ebere Chineke I name every year. Last year, I hosted about 10,000 people because last year, 10 years anniversary of Igbo tour in Ghana. And when there's and those are under me, because someone the paramount those are under me. By His grace, I name of man. So next month, 17th of September, Gaokwa, another Igbo Day and Igbo New Year Festival in Ghana. Mreko Hera, Nejiko Hile Neba. No, be a cry, I got my bone. Your money down here to me here. What you saw us? Or the two boys in the back. Many go by Lara, but then map that we're many here. All here go together. Ogasa go you in. Do I see? We are so brave. I got some boys who are going together. Now go with them. So Muku no be magana because your money here to Anya to we here. So now say let me put invite.
Igbo Day 2023 Igbo New Year Festival muna anwụchụrụ anwụchụ ke oge Igbo ka anyị nwee eke ọ ụtọ muna anwụchụrụ ewe ihe tọrọ m ụtọ na ihe niile kwuru nke a eso ya n'Igbo ihe o gosiri ya ọ na-emori ana ịchọpụtara na asụsụ anyị na ha efu ọnwụ na anyị nọkwa n'ọnụ Igbo a na-asụ oyibo anyị nọkwa n'ala Igbo a na-asụ oyibo ka ihe anyị jụziri ka ụmụaka anyị mụtara mụta na-akpezi onye eze ọ ga-adịghị mma ụkwụ iji bịa onye nwe ya egozigoro ya nke ị ga-ejila ga-aka nke iji bịa dị mma ịbịazi ka ịkwere m ugwu asọ ya na-anọchite anya ọlụ n'ụlọ nzukọ nke etiti anụgbu ọgwanụ otu onye kwa nna nọchitekwa anya ya gosi ịwụ n'onye ọlụ nwe anya m Igbo na Nwangele lokal gọọmenti esi ka ekpere m iwere ike nọchekwa Abuja laa agwele ka igosi mara ibe esi ka ndị Igbo na ugwu nkwe nkwe nwaanyị ji mee nnukwu gịnị mụtara ibe so onye eze anyị na-ekele ọ ga-adịghị na mma anyị nabatakwara ozi izuru maka mmemme Igbo Day a na-eme na Ghana ọ dịrịkwa m nwa ohere dịrịkwa m dịkwa ndị otu nnekwa ya anyị ma ọ bụrụ na ohere adapụtara anyị ga-emekwa ka ime ohere adapụtara na ọ ga-amasị m na mbịara mana mmisi nke this year nke next year agaghị mmisi ya so ọ ga-adị mma ka anyị bịa were ugudere nke ọzọ kachasị mkpa ihe erụtụrụ aka mgbe m na-ekwu maka asụsụ na omenala Igbo ọ asụsụ ndị mmadụ na omenala ha ka eji ama ndị ahụ ụnụ hapụ asụsụ ụnụ ofuo ịmara na omenala ụnụ na-efukwa ụmụaka anyị mụtasịrị na ndị nọ Ghana only just for the 5 minutes here enwere a lot of them nọ Ghana ha ma ọdasụ Igbo so ị ga-echekwa gị bidokwa n'isi enweghị ike na-akpọkọlata ụmụ Igbo ụmụ afọ Igbo ndị amụrụ ọfụọ a na-akụziri ha Igbo ndị China enwetara skuul na Abuja here ebe a na-akụziri ụmụ anyị China na Abuja here ụmụ ụfọdụ nwere ka ọ dị so onye eze ọgwụgwọ na ụlọ enwebụdi ya mbụ ụlọ ga hibie nwee nwe obere skuul ihe dị evening class ụmụaka kwasa ha abịa akụziri ha asụsụ na omenala Igbo ọ nwere ebe m gara na London onye ọsụ lokal gọọmenti nwanne m nwoke ọ na-alụ onye ọcha nwunye ya wụ a British nwe nwoke dị 14 years and the boy were ọcha na nwunye ọ ya ji eweta ọjị sụọrọ m ọjị nne ya ebikwasị ya aka n'elu si the boy ya waa arụmdị adekiri drama the boy ọ na-atụ ilu ọ na-asụ Igbo tụcha ya tụsụkarịa mụ na gị tụọ ilu and the boy ebidokwa anyị ọkwa ebe nke obi mana nwere ebe ha na-agbakọ a na-akụziri ha Igbo ọ bụrụ ebe ha na-agbakọ parents atụ ego ihe ndị ha na-akụziri ụmụ ha Igbo so ha gbasa akwụkwọ ha aga ebe ahụ akụziri ha Igbo dịkwa ha mụtaziri Igbo pụta karịzie nne ya na mgbe anyị nwere Igbo Day emeziri na London abịa kpọta bụ ndị Igbo niile ndị abịakwasịrị ya aka si ngwa ya wụọ ọkụ a ga-enweta n'aka ya wụọ ọjị ebe ahụ 14 years the boy ewudo ọjị nnaka ego paụnsụ abụrụ that day onye nwa ya gara bịa ọgwụgwụ ife ya na-emezi parents ndị ọzọ ụmụ ha ga-amapụta asụ Igbo so ihe a dị mkpa ọ nwere kọmitii m na-achọ ihibe Committee for the Promotion of Igbo Language and Culture. I'm a part of the I have a committee for promotion of Igbo language and culture. Although that passed the National Assembly, I never got there. Although I'm going to keep them working, don't be come up. I'm going to go. I have remember behind them. I got somebody that you know. I get in a board because they can see what I could really. Onye nwe ka nna bọọlụ ahụ ga-asụ Igbo akụ ya mmiri ọgbandụ asụ Igbo a na-akụ mmiri enwere ike
ịna ọdịbọ ọdị anyị na-ekwu ihe n'okwu ochie anyị na-ekwu ihe so dịka na bọọdụ ahụ a ga-ehibe ya committee for the promotion of Igbo language and culture. Ọ dị mkpa. Adọkwa nna n'okwu m onye ịrụtara aka n'okwu m ịnwa ndị politishan ihe nwere ekwu maka gị ga-akụwakwu ya okwu a bụ okwu Nnamdi Azikiwe ha na Kiyombadi nwe ha na Nwafọ Orizu ha okwu ha dị ihe a emechaa mgbe Awolowo bịara imemi okwu a ha sị ya mba kama ị ga-ememi ya wetuo ya wetuo ka ọ dị keke ndị ebe ya foto nke ha foto Awolowo bụ onye kwere na Zik na-ebu Zik asị ya mba ọ bụrụ nke anyị ga-ebu kama ị ga-ebu nke a foto ya foto ọ ya nwere ndị Yoruba na-eti nke a foto na foto mana ite eke foto Zik niile ọ kpagoro so ọkwa kọlchọ nke anyị na-ebilitekwa anịgba ha na-ekwu ya ọ bụrụkwa sọsọ nke mmemme ka a na-ekwukwa ahụ ha na-ekwukwa kọlọ ọzọ dị iche iche maka ibi na ibi kọlọ mmemme anyị na-ekwukwa ọ nwekwara ndị ugwu ndị bụrụ na-ekwukwa kọlọ mmemme mana nke ha na-adị ka ajụ eji egbu igbu efela papịa okwu a ka o kwuru Nwafọ Orizu so anyị ma ihe anyị na-eme ọ nke na-eme anyị ka anyị ga-ama so onye eze ọ ga-adịghị ma biko mgbe ị ga-adịghị ala ọfụma enweghị kedụ n'afọ Kraịst onye nwaanyị ọnwụ senetọ onye isi 2013 onye isi Amaeze ma flag of Igbo speaking school na Ghana enwere 720 students the old pupils they went 36 adults of which nwunye m so na that 36 nwunye m onye Ghana yes ọnwụ na ya na about 24 years mụrụ nwaanyị ọ na-asị na-esi ndị Igbo very well ihe m na-eruru nzu ụlọ anyị ugowasị n'ike na-ebere Chineke ụmụ m sokwara ndị na-agụ akwụkwọ ebe ahụ so ihe anyị mere anyị tigere ebe dị iche iche ọwụ na n'otu mba ọ na-awụ nkwụsị izu ụka Satọde ọbụla onye ọbụla kpọtachi ụmụ ya ọkwa otu esi anọkọkwa ọnụ ọbụla kpọtachi ụmụ ya anyị na-eme ịgụ akwụkwọ ahụ ebe elekere 10 agbasa elekere 2 ọ na-agbasasị ebe dị iche iche maka m na-agwa ndị mmadụ na ị gaghị ebulite nwoke otu elu without the language otu anyị nọ ngụgba na-akọrị nkọrị ugbu a ọ ji akọ na iro ngụgba anyị wuli elu anyị chiri ihe na-eme nke ahụ otu onye sụwa bekee sonye ekwe na anyị bịara ihe nga ihe nwere ike ịkpalite obi anyị ngụgba asị ndị Igbo wụ anyị nụ nga a na-eti mkpu Igbo na-eji nga anyị ga-aga hụ ihe mere ibe ahụ Igbo skuul anyị mekere na Ghana ọ gbaala nnukwu afọ kamgbe 2013 ọ gbara 10 years ọ na-aga ezigbo ọfụma onye isi oge mee ka ị mara m na-emekwa ka ị mara na ihe niile wuo ekpo a na-agba na Ghana ma mmanwụ afụrụ afụ enwere m ebe ahụ enwere m 66 masquerades mana akụchi n'ala ma ihe niile anyị mecha gaa Ọkịja ga-ahụta ihe a ọkpata Ọkịja Amerika ihe niile na anyị nwere na Ghana onwe ka anyị si n'ala Igbo egbu aha abịa mgbe anyị bidoro ọhụrụ anyị na-akpọ aha abịa anyị bịala anyị ọ na-efu anyị nnukwu ego anyị jizi aka anyị kpọta ndị isi ala Igbo bịa rụọ ya enwere m ụlọ dị special ebe a dọrọ mmanwụ dị iche iche bịa nga aga ịhụ ya Izuọgụ mmanwụ akpọtazie ndị isi ụlọ bịa kụziere ụmụnne anyị enwe ndị na-agba ya echi ahụ ruo ha agbọchichia abụ ahịa ha agbacha anya ha ego ha lawa ọmụ Igbo anyị abịakwa na Ghana kamgbe anyị bidoro ihe Igbo anyị bịa gwa ụmụnne anyị ka ha gbaa mbọ nwee ebe a na-akwa akwa ihe ndị anyị nke akwa na Ghana ụmụnne anyị kwaga ya ụmụnne anyị na-akwa ya abịakwa na parliament ndị obodo nna anyị kwulie anya ị ga-ahụ ihe Igbo ka ha na-eyi ndị Ghana akwụsịrị ịkpọta anyị ọwa anyị mere ka ha yiwe ihe anyị na-eyi na ha na-akwụta ụgwọ karịa
because Amahanye. So they clothe like your king for me. I we had one there. I saw three there. I have over. I have Gutina. Yen Amakani Bulitelu. No. Ida memba owo na no Igbo ka iji ge mmemme a na-eji ma Hausa jee Yoruba ma ndị Ghana ma ndị Togo ma ndị Abidjan onye ha na-promote Igbo African culture. Last year the Minister of Tourism in Ghana said that Igbo culture the biggest cultural display in Ghana as a diaspora cultural display never been before. And ebe niile nwezi Igbo n'ụwa niile ọ na-anụ na anyị nwanne na Ghana ka gọọmenti mere approve. Nwetebe ebe nwezi Igbo the government of the land anyị na-esheke oge a na-emere na Nigeria Ghana permanent staff of office ọwa ebe ahụ anyị nọ. Ndị Igbo nwere permanent seat na Ghana traditional council nwetebe na Ghana before. Yoruba celebrate 240 years in Ghana and ha nwere kabisi kamgbe ha but the traditional institution in Ghana recognize ha Hausa ofu ihe ha mana anyị nwa I votation na here ga. Nna m ukwu n'ike na-ebere Chineke anyị mere ọfụma anyị mechiri ike anyị mebiri ahụ n'elu na-ekwute okwu ọma. Ndị na-anọchite anya anyị ebe ahụ ka a na-akpọ embassy ha na-elegara anyị anya maka ha ma na ihe gbasara Igbo anyị ka ọkụ na-enwu enwu mgbe ọ bụla ha na-akpọtakwa ebe a ndị Hausa ma ndị Yoruba ọkụ ikpeazụ ahụ onye Kalaba ihe gbasara ndị Igbo a na-elegara anyị anya onye Igbo bụrụ problem ga ha say go to your king a na-ekwe elegara anyị anya anyị makwa gbakwanye ajụ kwuru ya na-emechi ike to nna anyị Chukwumọgọ ma ị ga-abịa ka afọ nke ọzọ ị ga-abịakwa na ndị ọzọ dịgasị iche iche gị dị anya hụ ihe anyị mere ama m sara we na-agbaga anyị mmanya okara mgbe ịgbajizi ya agbaju anyị bụjụ afọ m na-akọwa na ihe anyị megewo ka anyị bụrụ omenala anyị elu ọkwana onye nọ n'ụlọ zipụrụ onye gara ụzọ iji osisi ya gaa weta ihe ọkwa unu ka anyị na-arụ ọrụ ebe ahụ mana anyị mere ka ọ bụrụ ihe na ọ dị mkpa na onye ọbụla wụ onye Igbo echie ga-ezu Igbo n'ụzọ ije ma wee zu udo ile ị ga-aga na eze na-achị obodo ga-akpụpụgara ya ogbu maka ihe ị na-achịwu n'ụzọ ya ma ọwụ ụzọ ije ịgwa ndị okenye gwagara ha okwu ndị niile anyị na ha nọ na Ghana na-amụta omenala karịa ka esi ha chiwe too ha lakwa ha gwagara ndị ụlọ ugwu so okpu ebukwe n'isi ahụhụ iji megide ndị nna anyị nọ n'ụlọ kima ọ ka anyị nwa gara mba gbabute anụ butere ha agụ ha gbabutere ha na-agọzi anyị oge niile so nna m ukwu ihe ahụ isi ike ihe ọ ga-amagba onwe na mma ọ ga-eke ndị Igbo aka nnukwu maka azụ ya alala omenala ya alala ihe iwe ọ ga-enyere anyị aka mana ihe m na ya ọwụ ime ya ka o rute ebe niile n'ike na-ebere Chineke from them go ha gwa m na ewu chairman committee on diaspora affairs akwena capital market and institutions okay anwụchara capital market ọ bụ otu ebe ahịa ga-azụta na igwe anwụchara dịka m ji gbuo mbụ anyị na-eji ga-eme nganga mgbe m bịa gwa m okpuru Igbo so anyị hụrụ te ego nke ọhụrụ mgbe ị kọwara ihe ọhụrụ ele m anya nwe ndị na ngara ma ihe ọ pụtara unu ga-enye m ego maka emere n'aka ihe ọ pụtara unu ama ihe ọ pụtara akpa mmiri mgbe unu ama ihe ọhụụ so nna egwu ndị ewu anyị na-amụtakwa mmụọ ihe enwechara some pictures m sere recently m si otu isi gbuo egbukpere ya maka ọ na-atọ m ụtọ ka ọ dị na mmanụ aha Jizọs